Igbo ndị ọma na-ege ntị, n'ebe ntụgharị nke ụbọchị taa, onye ozi nke Chineke Dr. David Jeremiah ga-aga n'iru ịkụziri anyị ozizi ihe nke isiokwu ya bụ ọgwụgwọ nke Chineke rọpụtara site n'aka mmadụ nye ọnọdụ ngharịpụ. Otu okwu a nke napụtara David site n'ọnọdụ nke ngharịpụ dịkwa ike taa ịnapụta gị onwe gị site na ọnọdụ ngharịpụ ọbụla nke ị na-agabiga. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Taa n'usoro ọmụmụ ihe imeri ngharịpụ, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị malitere ileba anya na nnọkọ anyị n'oge ikpeazụ, bụ nke a kpọrọ ọgwụgwọ nsọ Chineke nke sitere n'aka mmadụ nye ngharịpụ. Cheta na anyị ka nọkwa n'akwụkwọ Samuel nke mbụ isi 18 malite n'ahịrị nke mbụ ruekwa na nke 4. Anyị hụrụ na David na Jonatan bụ enyi ndị nyechasịrị onwe ha. Na nnọkọ anyị n'oge ikpeazụ, ọ ga-amasịkwa anyị chetara unu na anyị sịrị na enyi bụ nhọrọ, enyi bụkwa ịchụ àjà. Anyị sịkwa na enyi na-anọgidesi ike. Ugbu a anyị ga-akwa n'iru. Agụrụ m n'otu mgbe gara aga dịka m na-eme ihe ọmụmụ banyere nwoke onye a na-akpọ C.S. Lewis. Amakwa m na ụfọdụ n'ime unu maara ya, onye bụrụ nwata akwụkwọ nke mahadum nke Oxford. Dịka anyị maara, o nwetara ụfọdụ ndị enyi ole na ole mgbe ọ nọrọ n'ebe ahụ. Ụfọdụ ndị enyi ndị akwa ghọrọ ndị enyi ya n'oge niile ọ nara adị ndụ. Ọtụtụ n'ime ndị enyi ya ndị a gara n'iru ịghọ ndị ode akwụkwọ dị iche iche dịka C.S. Lewis n'onwe ya. Dịka afọ na-aga, ha nara ezukọ na-akparịta nkata ma na-akụkọrọ onwe ha ihe odide ha dị iche iche. Ha na-ekwukwa banyere ihe odide ndị ha nọ n'ọrụ na ya. Ha na-eme ka ha na-amụchi onwe ha ka ha dị nkọ n'etiti onwe ha dịka igwe na-amụchi igwe. Mmadụ abụọ n'ime ndị ikom ndị a ka a kpọrọ Neville Cargill nakwa Owen Barfield, ndị ikom ndị na-achọ irute n'ogo nka n'ime ihe odide dịka C.S. Lewis n'onwe ya ruteworo nke ọma, ma ha adịghị eme nke ọma dịka C.S. Lewis. Ha edepụtaghị ihe ọbụla dịka ọnụọgụgụ nke akwụkwọ ole nakwa edemede ole nke C.S. Lewis depụtara. Aka ya na-aghọ nkọ nke ukwuu ruo na ọ dịka a ga-asị na ọ bụ ịtụgharị azụ C.S. Lewis ebipụta otu akwụkwọ. Ma ndị ikom abụọ ndị a dịrị ndụ ịgba ama na ha agbanyeghị na C.S. Lewis nwere ọganiru karịa ha niile, ma ọ dịghị mgbe ọbụla ha hụtara ọdịiche ọbụla na nwekọrịta ha na ya. Nwoke a bụ C.S. Lewis, nwoke onye ụwa niile maara, gosipụtara na o nwere obi ekele n'ebe ọ dị elu n'ihi ndị enyi ya, ndị nọgidere ịbụ ndị enyi ya ogologo ụbọchị niile nke ndụ ya. Mgbe ọbụla ha bịakọkwara ọnụ, ọ dịghị ihe ọbụla nke na-egosipụta agwa ụwa nke m ka nke unu mma n'ebe ọ nọ. Barfield dere okwu ndị a otu mgbe. Ọ sịrị, ọ dịghị mgbe ọbụla m chetara ọbụnadị otu okwu maọbụ otu ihe ngosipụta, otu omume maọbụ otu akparamagwa maọbụ otu ịgba nkịtị maọbụ ile anya nke ga-asị na C.S. Lewis chọrọ ka a sọpụrụ okwu ya karịa nke ndị enyi ya. Amaghị mmadụ ole ndị a maara aha ha n'ụwa taa maọbụ ndị gara aga ndị a pụrụ ịgbara ama dị otu a, na ọ dịghị mgbe ọbụla ha na-achọ iji ndị enyi ha nweta otu ihe maọbụ nke ọzọ. Ọ dịghị oge ọbụla ha nwere ebumnobi ịghọrị ndị enyi ha. Nke a bụkwa ụdị enyi nke David na Jonatan bụrụ. Mgbe ị bịakwara n'ọgwụgwụ ndụ nke Jonatan na ọgwụgwụ ndụ nke Sọl, ị ga-achọpụtakwa na nwekọrịta nke ya na nna ya, onye bụrụ onye iro nke ezi enyi ya, nọgidere ruo n'ọgwụgwụ. Ya mere n'akwụkwọ Samuel nke abụọ isi mbụ ahịrị nke 23 anyị gụrụ okwu ndị a. Sọl na Jonatan bụ ndị na-ahụrịta onwe ha n'anya, bụrụkwa ndị dị ụtọ na ndụ ha, ekewaghịkwa ha n'ọnwụ ha. Aga m akwụsị ebe a ugbu a ime ka anyị mara na ọ bụ ihe dị mfe ọ bụrụ na anyị akpachaghị anya anyị iwu mmekọrịta anyị ma ọ bụkwa na enyi anyị n'elu ntipịa nke nwekọrịta enyi anyị na onye ọzọ. Anyị na-ahụtakwa nke a oge niile n'ebe ndị na-etolite etolite nọ. Ndị na-etolite etolite dịka ha na-etolite na-ahụta ka ha na-esite n'otu enyi gaferekwa na enyi ọzọ. Ọ bụ nke a mere ji kpọọ ha ndị na-etolite etolite, n'ihi na ha ka rutebeghị n'ogo
ịmata ihe enyi pụtara. Ha na-ahapụ enyi nke a iji nweta enyi ọzọ, n'ihi na adịghị ewukwasị ezi enyi n'elu ntịpịa nke enyi ọzọ. David na Jonatan mere ka nke a pụta ihe nye anyị. Ọzọkwa, e nwere otu ụkpụrụ ikpeazụ gbasara enyi nke pụtara ihe na ndụ ha. Nke a bụkwa na enyi bụ ihe siri ike, na-enyekwa nchekwa. Gịnị ka enyi kwesịrị ime? Enyi bụ mmadụ ahụ onye bụ ọdịmma gị n'obi, dịka anyị siri wepụta ya na mbụ, onye ga-adọ gị aka na ntị banyere nsogbu ndị na-abịa na ndụ gị. N'iji maatụ, mgbe ụfọdụ ihe ike na-adakwasị otu onye n'ime nzukọ n'otu ụzọ maọbụ nke ọzọ. Ụfọdụ ndị mmadụ na-abịakwutekwa m masị m, ị maara na e nwere nsogbu, amaara m na e nwere ihe na-adịghị n'ebe o kwesịrị ịdị. Ọ fọdụkwara nwa nke nta ka m jee wee gwa ya okwu, ma emeghị m nke a. Maọbụ ha na-asị, enwetaghị m ọgbụgba ume zuru oke iji gwa ya okwu gbasara ihe ahụ nke m hụrụ na ndụ ya. Ma achọrọ m ichetara anyị niile ndị nọ n'ime Kraịst, ọ bụrụ na anyị bụ ezi ndị enyi, ọ bụghị enyi nke ekele, ọ bụghị enyi nke efu, ọ bụghị enyi dị nso, kama ọ bụrụ na anyị bụ ndị enyi nyechasịrị onwe, anyị ga-eme ihe niile nke anyị pụrụ ime ịhụta na anyị dọrọ enyi anyị ahụ onye nọ na nsogbu aka na ntị. Ọ bụghị ụfọdụ mgbe, ọ bụghị otu mgbe, kama oge niile. Ugbuala ihe mere. Isi nke 19. Achọrọ m ka ichetakwa na ugbu a Sọl nna Jonatan na-achụgharị David ka o gbuo ya. David aghọwo onye iro nke eze Sọl. Anyị gụkwara n'ahịrị nke mbụ na nke abụọ nke isi nke 19 na Sọl wee gwa Jonatan nwa ya na ndị ọrụ ya niile okwu ka ha mee ka David nwụọ. Ma ihe David tọrọ Jonatan nwa Sọl ụtọ nke ukwuu. Jonatan wee gosi David sị, Sọl bụ nna m na-achọ ime ka ị nwụọ. Ma ugbu a biko lezie onwe gị anya n'ụtụtụ n'ọdụ n'ebe dị nzuzo, zụọ onwe gị. Ị hụrụ nke a? Gịnị ka ọ nara eme? Lee enyi ya ebe a. Lekwa ihe ize ndụ n'akụkụ. O wee guzoro n'etiti ihe ize ndụ nakwa enyi ya. Ewo, amaghị m banyere gị onwe gị, ma mụ onwe m chọrọ enyi dị otu a. Achọrọ m ndị enyi dị otu a. Achọrọ m mmadụ na ndụ m, onye dị nso, ruo na ọ pụrụ ịbịakwute m ma sịkwa m, Jeremaya, ihe m na-ahụ na ndụ gị amasịghị m ma ọlị. E nwere ihe na-eme na ndụ gị nke na-enye mkpụrụ obi m nsogbu. Achọkwara m ịdọ gị aka na ntị. E nwere ihe ize ndụ nọ nso. Lezie anya gị nke ọma. Ezi enyi na-eweta nchekwa na ndụ mmadụ. Ọ bụghị naanị na ọ dọrọ ya aka na ntị banyere ihe ize ndụ nakwa nsogbu nke nọ n'akụkụ, ma hụta ọ rịọrọ arịrịọ banyere ya. Ka anyị gaa n'iru ịgụ ruo n'ahịrị nke 3. Ọ bụkwa Jonatan na-agakwa n'iru ikwu okwu ugbu a. Gee ntị. Ahịrị nke 3 nke isi nke 19. Ọ na-asị otu a: ma mụ onwe m ga-apụ guzo n'akụkụ nna m n'ọhịa ebe gị onwe gị nọ. Mụ onwe m ga-agwakwa nna m okwu banyere gị, ma m hụ ihe ọbụla m ga-egosikwa gị. Jonatan wee gwa Sọl nna ya okwu dị mma banyere David, sị ya, ka eze ghara imehie megide ọrụ ya bụ David, n'ihi na o mehieghị megide gị, na n'ihi na omume ya niile adịghị mma nke ukwuu n'ebe ị nọ, n'ihi na o tinyere ndụ ya n'ọbụ aka ya chigbuo onye Filistin ahụ. Jehova wee zọpụta nzọpụta ukwuu banyere Izrel niile. Ị hụrụ ya n'anya wee ṅụrịa ọṅụ. N'ihi gịnịkwa ka ị ga-emehie megide ọbara na-emeghị ihe ọjọọ, ime ka David nwa n'efu? Ụmụnne m na ụmụnna m, ahụrụ m ụtọ nke a n'anya nke ukwuu. Jonatan na-agwa nna ya okwu, n'ezie na-arịọkwa ya arịrịọ banyere enyi ya, na-asịkwa, aghọtaghịla David. Achọghị m ka ị chee nna na David bụ onye iro gị. Eleghị anya gị onwe gị na-ahụta onwe gị dị ka onye iro nke David. Ma nna m, David na-ekwu ihe dị mma banyere gị oge niile. Ọ hụrụ gị n'anya, o nwere nsọpụrụ n'ebe ị nọ, ọ bụ enyi gị. Mgbe ụfọdụkwa, ana m ahụta ọtụtụ nwekọrịta nke nwere nsogbu n'ime nzukọ, ma ọ bụ ndị enyi
ndị dịrị na mma n'otu oge. Mgbe ahụkwa ihe m na-eche bụ na asị na anyị bụ ezi ndị enyi, dịka anyị ji ọnụ anyị na-ekwupụta na anyị bụ, anyị na-ahụkwa ndị enyi anyị ka mmekọrịta ha na ndị enyi ọzọ na-enwe nsogbu, ha na-abụkwa ndị ekewapụrụ. Anyị ga-abanye n'ogo nke arịrịọ dịka Jonatan mere. Anyị ga-etinyekwa otu aka anyị na ngụ nke otu enyi anyị, ma tinyekwa aka nke ọzọ na ngụ nke enyi anyị nke ọzọ, ma nyerekwa ha aka ime ka ha ghọta onwe ha, meekwa ka ha mezie. Nke a bụ nchịkwa nke dị n'enyi. Nwekọrịta nke enyi na enyi na-enwe nsogbu oge niile. Enyi na-etinye onwe ya n'oge niile n'ọnọdụ onye ahụ nke na-enwe ụfụ. Soro m gaa n'akwụkwọ nsọ n'isi nke 20 ahịrị nke 28 ruo na nke 34 ka anyị hụta ya. Ọ na-asị otu a: Jonatan wee zaa Sọl sị, David rịọsiri m ike ka m rapụ ya ka o jee na Betlehem. Ọ sị, biko zilaga m, n'ihi na aja agbụrụ anyị ka anyị nwere n'obodo. Ya onwe ya enyewo m iwu bụ nwanne m ije. Ma ugbu a, ọ bụrụ na ahụchawo m amara n'iru gị, biko ka m wepụga onwe m wee hụ ụmụnne m. N'ihi ya ọ bịaghị na tebụl eze. Iwe Sọl wee dị ọkụ megide Jonatan. Ọ sị ya, gị nwa nke nwaanyị gbagọrọ agbagọ, nke na-enupụkwa isi, amaghị m na gị onwe gị na-arụpụta nwa Jesi, ịbụ ihere gị na ịbụ ihere ọtọ nne gị. N'ihi na ụbọchị niile nwa Jesi na-adị ndụ n'elu ala, agaghị eme ka gị onwe gị ma ọ bụ alaeze gị guzosi ike. Ma ugbu a ziga kutara m ya, n'ihi na onye kwesịrị ọnwụ ka ọ bụ. Jonatan wee zaa Sọl nna ya sị ya, n'ihi gịnị ka a ga-eme ka ọ nwụọ? Gịnị ka o meworo? Sọl wee tụọ ya ube ya ịtụgbu ya. Jonatan wee mara na nna ya zubesiri ihe ahụ ike, bụ ime ka David nwa. Jonatan wee si na tebụl bilie n'iwe dị ọkụ. O righịkwa nri n'ụbọchị nke 2 nke ọnwa ahụ, n'ihi na o wutere ya n'ihi David, n'ihi na nna ya mere ya ihere. Nke a bụ akwụkwọ Samuel nke mbụ isi 20 malite n'ahịrị nke 28 ruo na nke 34. Ebe a ka anyị hụrụ otu ihe nke kachasị mkpa na nwekọrịta nke David na Jonatan. Nke a bụ àjà na nchekwa nke otu mmadụ, onye nwere ezi echiche nke ukwuu banyere mmadụ ọzọ. Amaghị m maka gị onwe gị, ma ọ na-enye m obi ụtọ naanị iche echiche banyere inwe otu enyi dị otu a. Ana m ekelekwa Chineke na mụ onwe m nwere mmadụ ole na ole ndị dị otu a dịka ndị enyi m. N'ezie, ọ dịghị otu ụbọchị nke na-agafe nke m na-adịghị enye Chineke ekele banyere ndị enyi m ndị a. Ma ọ ga-amasị m ịgwa gị eziokwu. Ana m ekwukwa nke a n'agbanyeghị na o doro m anya na ụfọdụ mmadụ agaghị anabata ya nke ọma. Enyi nke kachasị ukwuu nke ị nwere n'elu ụwa a, ị na-echekwa na ọ dịghị ihe ọbụla nke pụrụ ịbịa n'etiti gị na ya. N'ezie, ọ bụ ihe pụrụ mee na a pụrụ ibibi nwekọrịta unu. Ị hụrụ, anyị bụ mmadụ ndị na-adịghị ike. Oge ụfọdụ site na nghọtahie a na-ekewapụ anyị site na ndị enyi anyị. Eleghị anya gị onwe gị pụrụ ịgba ama nke a gbasara otu onye. Eleghị anya enyi gị nke kachasị, ma ugbu a ekewapụrụ unu site n'ebe ibe unu nọ n'ihi otu ihe maọbụ nke ọzọ. Kedu ka mmadụ pụrụ isi kpuchite onwe ya ka o wee nwee ike inwe enyi mgbe niile? N'ihi na anyị chọrọ enyi. Mgbe ụfọdụkwa ndụ na-adị ike nke ukwuu mgbe anyị na-enweghị enyi. Ọ dị mma, amaara m na ichewo banyere ngwụcha nke akụkọ a. Akwụkwọ nsọ sịrị, ma onye na-ahụ n'anya dị na-arapara n'arụ karịa nwanne. Enyi nke na-arapara n'arụ karịa nwanne. Ọ ga-amasịkwa m ime ka ị mara na onye ahụ bụ onye nwe anyị Jizọs Kraịst. Achọrọ m ime ka anyị mara na ọ bụ ezie na enwere m ndị enyi abụọ ndị dị m nso nke ukwuu, ndị bụkwa enyi m ndị kachasị. Mmadụ abụọ ndị m pụrụ ịgwa ihe ọbụla nke dị m n'obi.
ma nye mmadụ abụọ ndị a enwere ihe ndị m na-apụghị ikwupụta. Ma ụmụnne m na ụmụnna m, enwere m enyi onye m pụrụ ibusa ibu niile nke obi m n'oge awa ọbụla nke ehihie ma ọ bụ nke anyasị. Onye na-aghọta m karịa nke mụ onwe m ghọtara onwe m. Mgbe m wụsakwara obi m n'iru ya, enwere nnabata nye m n'iru ya nke na-apụghị ịghọta, ma ọ bụghị naanị ma a sị na ị nwere nwekọrịta dị otu a. Enyi ya n'ezie bụ onye nwe m Jizọs Kraịst. Ana m eche mgbe ọbụla banyere nwekọrịta nke dịrị n'etiti David na Jonatan dịka onyonyo nke nwekọrịta nke dị n'etiti mụ na Kraịst. Ọ ga-amasị m iwepụta ihe njikọ ole na ole ndị na-enyere m aka dịka anyị na-abịa na njedebe nke ọnọdụ anyị taa. Dịka Jonatan họrọ David, otu akwa ka Kraịst siri họrọ m. Amara m na eleghị anya ụfọdụ n'ime unu nwere nsogbu na nke a, ma nke a bụ eziokwu, n'ihi na ọ bụghị m onwe m chọtara onye nwe anyị, ọ bụghị m onwe m họrọ onye nwe anyị, kama ọ bụ ya onwe ya chọtara m, ọ bụ ya onwe ya họrọ m. Amara m na ụfọdụ n'ime anyị na-agụ abụ a nke na-asị, achọtara m ihe m nara chọọ mgbe m chọtara onye nwe anyị. Ma achọrọ m ime ka ị mara na adịrịghị m achọ onye nwe anyị. Nke a bụkwa eziokwu. Mụ onwe m bụ David Jeremaya adịrịghị m achọ onye nwe anyị. Nke bụ eziokwu bụ na anara m agba ọsọ ịgbanarị ya, ma ọ rapụghị ruokwa mgbe ọ chọtara m, o wee jidesie m aka ike. Ọ họrọkwara m ịbụ nke aka ya. O mere onwe ya nke m, ma meekwa m nke ya. Akwụkwọ Jeremaya 31 ahịrị nke 3 sịrị, site n'ebe dị anya ka Jehova mere ka m hụ ya, sị, ọ bụ ịhụnanya nke dị mgbe ebighị ebi ka m jiworo hụ gị n'anya. N'ihi nke a ka m meworo ka ebere dịgidere gị. N'ezie, nke a bụ ihe o mere. Jizọs họrọ m. Ọ họrọ m. Ọzọkwa, dịka Jonatan chụrụ àjà n'ihi David, Kraịst Jizọs chụrụ àjà n'ihi m onwe m. Ị maara ihe o mere m? O mere nnọọ ihe dịka ihe Jonatan mere David. Ọ rịdatara site n'oche eze nke ebube ya, ọ dọnyere azụ ya nye akụ niile nke alaeze eluigwe, rịdata n'elu ụwa a, o wee yipụ uwe mwụda eze ya nke ruru ya dịka ọkpara nke Chineke, ma yikwasị anụ arụ bụ mmadụ, ka o wee nwee ike ịbanye n'ime ọnọdụ nke mụ onwe m. Otu ụbọchị kwa, o jere n'elu obe nke dị oke egwu. N'ebe ahụ kwa, ọ zọpụtara ndụ m, ka m wee nwee ike ịghọ onye ikpe na-amaghị, ka m wee bụrụ onye a gụnyere dịka onye tozuru oke inweta ndụ ebighị ebi, ibikwa n'ala eze ya mụ na nna ya. Ọ chụrụ àjà n'ihi m. Kedu ka m siri mara na enyi m hụrụ m n'anya? Ọ bụ n'ihi na ọ kwụrụ ụgwọ nke kachasị ukwuu nke enyi ọbụla pụrụ ịkwụrụ enyi ya. O jiri ndụ ya kwụọ ụgwọ. O jiri ndụ ya chụọrọ m àjà. Oziọma Jọn sịrị n'akwụkwọ Jọn 15 ahịrị nke 13, ọ dịghị ịhụnanya karịrị nke a, na mmadụ tọgbọrọ ndụ ya n'ihi ndị enyi ya. Ọ dịghị onye ọbụla nwere ịhụnanya karịrị nke a ukwuu, ka mmadụ tọgbọ ndụ ya n'ihi enyi ya. Dịka Jonatan kwudosiri ike na nwekọrịta nke ya na nna ya, n'agbanyeghị na ọ bụ enyi David, Jizọs Kraịst kwudosiri ike na nwekọrịta nke ya na nna ya, n'agbanyeghị na ọ bụrụ enyi m. Amaghị m ịmara ka nke a siri arụ ọrụ. Ọ dị oke mmasị. Kraịst Jizọs maara na ọ bụrụ enyi m, na nna ya ga-agbakwute ya azụ n'ihi mmehie m niile. Ị hụrụ, ọ bụrụ na Kraịst ga-abụ enyi m, ọ ghaghị ịdị dị ka m onwe m. Ọ ghaghị ịbatakwuru m n'ime ọnọdụ m, n'ime mmehie m. Akwụkwọ nsọ sịkwara na mgbe a kpọgidere ya n'elu obe, o buru mmehie m, mmehie nke na-abụghị nke ya, n'ihi na ya onwe ya enweghị mmehie ọbụla ma ọlị. Ma nna ya ledatara anya site n'eluigwe ma dọnyekwara ya azụ. Chineke ọkpara wee kwaa akwa n'oke olu ma tie mkpu n'elu obe sị, Chineke m, Chineke m,
gịnị mere iji rapụ naanị m n'ebe a? Ma Kraịst Jizọs kwenyere ka ọ bụrụ onye nna ya rapụrụ nwa oge, onye nna ya dọnyere azụ nwa oge, ka ya onwe ya wee nwee ike setịpụ aka ya ma nabatakwa m dị ka enyi ya. Kedu ịhụnanya karịrị nke a? Ana m ekwukwa nke a oge niile n'ihi na ọ na-egosipụta n'ụzọ dị mma nye m ihe mere mgbe a zọpụtara m. Kraịst Jizọs setịpụrụ otu aka ya ma jide aka dị nsọ nke nna ya. O setịpụkwara aka nke ọzọ ma jidekwa aka mmadụ onye jupụtara na mmehie. Mgbe ọ nwụkwara n'elu obe, o wekọtara anyị ọnụ. Haleluya! O jikọtara anyị. Apụghị m ịkọwara anyị ihe nke a pụtara, ma Jizọs kwudosiri ike n'ịhụnanya ya. N'ikpeazụ, agụrụ m n'okwu Chineke na dịka Jonatan siri weta nchekwa nye David, otu aka akwa ka Kraịst Jizọs na-eweta nchekwa nye mkpụrụ obi m. Ị mara ka o si eme nke a? Ọ bụkwa n'otu ụzọ ahụ nke Jonatan siri mee ya. Ọ na-esite n'okwu ya nye m ịdọ aka na ntị banyere ikpe nke na-abịa. Ọ na-arịọkwa arịrịọ banyere m n'oge nsogbu site n'ọnụ nke mmụọ nsọ ya. Ọ na-echekwa aka ụta nke kwesịrị m onwe m iru n'ahụhụ ya niile nakwa n'ọnwụ ya n'elu obe. Ọ bụ nke a ka o mere. M nwere nchekwa? Eziokwu, enwere m nchekwa zuru oke n'ime Kraịst Jizọs. Ọ bụ enyi m. Ekwenyekwara m na ọ bụ nke a ka akwụkwọ nsọ na-eme ka anyị mara n'akwụkwọ ilu. Ma ọ bụrụ na etinye ya n'ọnọdụ nke agba ọhụrụ, ọ na-asị otu a: ma enyi dị onye na-ahụ n'anya na-arapara n'arụ karịa nwanne. Onye bụ enyi a? Ọ bụ Kraịst Jizọs. Ị maara ya? Ọ bụ enyi gị? Ọ dịwa oge ọbụla ị nabatara ya dịka onye nzọpụta gị? Ị maara, otu ụbọchị na-abịa n'ime ndụ gị, n'agbanyeghị onye ị bụ ma ọ bụ ebe ị sitere, ihe niile ị maara ma ọ bụ ihe niile na-amaghị, otu ụbọchị na-abịa n'ime ndụ gị mgbe nwekọrịta gị na ya ga-abụ naanị otu ihe nke dị mkpa. Otu ụbọchị na-abịa n'ime ndụ gị mgbe enyi nke ụwa niile na-agaghị enwe ihe ọbụla nke ha pụrụ imere gị. Ọ bụrụ na ị bụ onye nọ n'ọnọdụ di ma ọ bụ nwunye, ọ dịghị ihe ọbụla nke di gị ma ọ bụ nwunye gị pụrụ imere gị n'ụbọchị ahụ. Ụmụ gị agaghị enwe ike inyere gị aka n'ụbọchị ahụ. Ọbụnadị ndị nne na nna gị enweghị ihe ọbụla nke ha pụrụ imere gị n'ụbọchị ahụ. Akwụkwọ nsọ sịrị na otu ụbọchị anyị niile n'otu n'otu ga-eguzo n'iru oche ikpe nke Chineke dị nsọ. Ọ ga-ajụkwa anyị ajụjụ sị, gịnị ga-eme m ka m rapụ gị ka ị bata n'ime alaeze m? Enyi m, naanị ihe ga-abụ ihe dị mma nye gị mgbe ahụ bụ ma ọ bụrụ na ị maara Jizọs. N'ihi na ọ bụrụ na ị maghị ya, ọ dịghị enyi ọbụla nke pụrụ inyere gị aka ịza ajụjụ ahụ. Naanị ọsịsa nke a pụrụ ịnabata nye ajụjụ a bụ nke a: nna, ọ bụ n'ihi na anabatawo m Kraịst Jizọs dịka onye nsọpụta m. Anabatawo m ya dịka onye nwe m. Ya mere, n'ihi onye ọ bụ nakwa ihe o mere m, ọ bụ oke ruru m isoro ya nọ ebighị ebi n'alaeze nke nna ya n'eluigwe. Nke ahụ ga-abụ ụbọchị nke onye ọbụla ga-achọ inwe Jizọs dịka enyi ya, nke onye ọbụla ga-achọ inwe Jizọs dịka onye nwe ya, nke onye ọbụla ga-achọ inwe Jizọs dịka onye nsọpụta ya. Ma mgbe ahụ, ọ bụrụ na imebeghị ya ruo mgbe ahụ, ọ gaghị abụ ihe pụrụ ime. Ị pụghị ime ya n'ụbọchị ahụ. Ọ bụ taa ka ị pụrụ ime ya. Taa ka ọ pụrụ iwe enyi gị. N'ụbọchị ahụ kwa, mgbe ị ga-enwe mkpa iji enyi ahụ eme n'ikike ngafe, ị ga-ahụkwa na ọ bụ ya bụ naanị ihe ga-enye gị ikike ịbanye na ndụ ebighị ebi. Eleghị anyị na-asụ ugbu a onye ọzụzụ atụrụ Jeremaya, kedu ka mụ na Jizọs pụrụ isi mee enyi ugbu a? Nke a bụ ihe dị ezi mfe. Kraịst Jizọs
alụwo ihe niile kwesịrị ịlụ iji hụta na nke a bụ ihe pụrụ ime. O mewo ka ihe niile dị ire dịkwa mfe. Naanị ihe ọ chọrọ ka ime bụ ịnabata ihe niile ka o mere gị. Ọ na-esetịpụ aka ya nye gị. Ọ na-asịkwa, site naanị n'okwukwe nara ihe niile nke m mere gị, ma nabatakwa m dị ka onye nwe gị n'ime ndụ gị. Ọ bụrụkwa na ime nke a, ọ bụghị naanị na ọ na-abụ onye nwe gị na onye nsọpụta gị, ma ọ na-aghọ ezi enyi gị nke kachasị nke ị nweworo n'ime ndụ gị niile. Ị maara, mma nke a niile bụkwa na ọ na-esetịpụ aka nwekọrịta nye nwoke maọbụ nwaanyị ọbụla, nye nwata maọbụ okenye ọbụla, n'oge ọbụla maọbụkwa na mgbe ọbụla ha dị na njikere ịnabata ya. Gị onwe gị, ị dị na njikere ịnabata ya ugbu a dịka ị na-eme mkpebi a? Ka onye nwaanyị gọzie gị, ka onye nwaanyị gakwa n'iru n'ịgba gị ume n'aha Jizọs Kraịst. Amen. Gị onye gere anyị ntị n'olu, ana m ekele gị. Ekwere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị n'ụbọchị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịzọpụta gị n'ọnọdụ ọbụla nke ị na-agabiga ugbu a. Ọ bụ Chi nke na-azọpụta ndị nọ na mkpa. Naanị ihe ị ga-eme bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ma ọ bụrụ na ị mebeghị nke a. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ka onye nwe anyị gaa n'iru n'ibuli gị elu n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477, ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.